Ndewo ndị be anyị nọ na kanal Igbotutorials. Aha m bụ Nwaada Blessing Ifunanya Chukwuma. Na nkụzi ụbọchị taa anyị ga-amụ maka akwa na ihe eji achọ mma. Kedu ihe a na-akpọ akwa dị iche iche na ihe eji achọ mma n'asụsụ Igbo? Ọ bụ na ị dị nkwadobe, weta mkpịsị odee gị na akwụkwọ gị ka anyị bido. Hello and welcome to Igbotutorials. My name is Blessing Ifunanya Chukwuma. In today's lesson, we're going to learn clothes and accessories in the Igbo language. If you're ready, let's begin. The first one we have here is called uwe, which is dress. And here we have shoes, akpụkpọ ụkwụ, socks, uwe ụkwụ. Note, ụkwụ is leg. Sweater, uwe ịchụ oyi. Here, head tie, ịchafụ. Tie, eriri olu. Eriri is like rope in literal translation. Olu is neck, so the rope for the neck, hence eriri olu. Bag, akpa. Hat or cap, okpu. Let's continue. Jewelry, ọla. Ring, ọla aka is hands, so we have ring, ọla aka. Earring, ọla ntị is ears. Necklace, ihe onu is neck. Bracelet, mgbaaka. Watch, elekere aka. Elekere aka. Eyeglasses, ugegbe anya. Ugegbe is mirror, so now you've learned what mirror is called as well. Anya is eye, so the mirror for the eyes, ugegbe anya. Interesting for me. Next, gloves, uwe aka. And with this, we come to the end of this short and straight to the point lesson. I hope you enjoyed it and you learned a thing or two in this lesson. Please share this video, comment in the comment section if you have questions or suggestions.